Ndeewo! Ka anyị mụọ otu ilu Igbo taata. Igbo proverb. Ụkwa ruo oge ya, ọ daa. Ụkwa ruo oge ya, ọ daa. Ihe ọ pụtara bụ ihe ruo oge ya, o mee. Ihe ruo oge ya, o mee. Ụkwa is breadfruit in English. And we all know that we don't pluck breadfruit when we want, but we allow it to fall on its own. So it's simply showing us that everything happens at its own time. Thank you. God, subscribe for more.